my kita right now. He had to be go. I told him here now. One of those days, I have way put a jaw keke here now. The men, the hand, you just get you talk it about. A gun on account. Are you bowling? Mami anako. Welcome to be a Parlor discussion. And I'm the bottom fair. UPP worldwide. Hello. I'm fine. Good evening. Good evening, beautiful somebody. KJ. Nothing more. Udodi. You beautiful. Beautiful something. What's part? So you do a kita? Nafu. You go Kalafia. I'm not single. I found Patrama. Trauma from a baby. I'm not state. Imo State. So Yeah. Anum Kesi, you know, some mother Burugo now. So I Burugo since. Yeah, I go Pabo. Oh, that's beautiful. Yeah. We like that. That's what we pray for our beautiful sisters like you. Oh, definitely. Okay. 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 Before there, because in Haga Kuba Tabanache, you know, Mananga adorable. Karini got one was actually the single. Natural mother. You're saying about more able, you know, the marriage I will have a rush. You get something you have to take your time, yeah. You know, check on only one in a water. All this connecting. You know, one of that work on how work with Chakari. Okay. So if you rush in, you rush out. Okay, if you rush in, you rush out. You pick up. You get. Okay. And in connection now, on that work, one had that back some people, but you got to be open-minded. Okay. Yeah, and just take your time. Okay. Take your time. Yeah. So can you feel on African because you see you? Can you all know Can you all about food or say this one? I can go with it. Yeah. Agua. Yeah. No be money. Come. Money good dinner, but not. Okay. You go first. Okay. Go the top priority. Go by. Oh wait, no we mention go, but attitude 0.00. A dual attitude. Did you go on what's attitude? How them work was bad? You know, it don't to say we're all like we take go now. No. Obona Asigije no need the poor anything. Money guard, yes. But Obona the first thing. If attitude, character matters. Or not should do wine. Wine could sing with Botagua. Okay, so attitude the first thing or second? For me, Agua be the first one before money. Before you go check. Trust me. Cheluno. Ego. Agua before ego call ego Obuna ego before agua. I can't know my husband to be said with you. Nekwanya can go eziokwu. Agwa bụkwa ihe ọ na-abụ mana ego bugoro nke ọ ga-abụ iru afịagodi ijirogodo ozigbogodi ị na-afụ ndị na-enwecha ego mecheda eziokwu okay, you have a point. I'm weak today, but God so kind, everything. My husband, I be doing a Calabar when he was in Calabar. Just he was a medical doctor though. But now we're in the UK. Everything moved. Beautiful. So okay. that's the thing. So if you no ego be the main thing. Attitude. Okay, ndị na comment section. Ego first, attitude first. Na-ekwu n'eziokwu bịa. Na-ekwu mba. I like eziokwu. No, definitely no. Abọkwa esicha m ezi attitude first. Ife ezigbo mmadụ maka na onwe gị ka ọnya. Isima. Asa kwa gị je buru onye ogbede. If all day. The attitude you pass, you go in a pass. Boy, you will walk over. But that's the attitude. But
For me, both of them attitude for me. Yeah, the attitude. Na-ekwukwe na eziokwu ọbọkwa isi m attitude ego adịghị eripụ nwoke gbaa gị attitude iko na saa gị ma pants teta ụlọ otu ife nwa mba but okay mana ụmụ nwoke dị poor na dị humble. ndị oji amụ eji ego lapụ gị agwụ lapụ gị agwụ anụ m na ụmụ nwoke ndị Gambia dị nwere saachị n'ogwu na-enweta from tebụl ndị oke ọkwa na ụmụ nwoke Gambia ma ndị be anyị na-agwa gị ndị na-agwa gị bụ ndị nwere anyị rekọd ha nwere asị award ndị shuga mama ọ dụrụ wọd na-agba plen ejede mba nke ha wọkụ. Loyalty of a poor man isn't real. I'm telling you. Poor man attitude is the worst inferiority complex. But seriously, any poor man denies that it's how nice. Women they find money first, no good. My brother, women they find first thing first. The woman is looking for is money. One is your kind. No, definitely good. See the narrative, but let me tell you, Ima, I been a wakita. If you say this, now was Gen Z. From 2000. What are they? Oh, he said they are bad character. That character is not the issue. Attitude because sorry to say, Yahoo or G but check here, onye na-aba mba na-asị m no waga. Ọ bụ my fault. Tii request mkpọgote gị. Ihe m na-ekwu bụ you are saying the fact. Ihe achọrọ ego. Ụmụ nwaanyị kịta right now. Ihe achọrọ ego. Achọghị eme ihe na-arụ. Gone are those days ọ ya abụ ịpụta ịjụọ nwoke ka ihe na-arụ. The main ihe na-achọ ihe guess ihe chọrọ kịta bụ ego anọkwa na akaụntụ gị are you balling? And even the funny thing, even parents these days are not judge SSF. You know, working on take care of the bills, on a take on a good things. So that's the thing. But Dabron can't need buy and a quarrel pono. I know blue jeep. Twaji, Mercedes. Jakarta. I want to do when A1 on a match I ever side. Oh, yeah, but it's in sha. You're I'm going to A1. No, think I send her very good. I know how much is money. Eh? Even responsible parents, I born at that canjo. Yes. So, here, Maranobo. I clear the way we say another man. The single guest, what you request come food. Single. No, you see, you made a lot of sense, anyways. You made a lot of sense. Yeah. Oh, hello. True upon. I want to madu na banya cheek unnecessary. This nasty people. I had voice. I had one hand. I'm single. To request. I'm going to go. If you keep your man on a team, Wagaji, I'm going to now. You're going to oh, more the why. I got on a I know, then I hear. I'm talking fine girls. I like what this is December. And when who was the set? Can you work in Anno? Can you work? The Bara December, the Bara is Jai Bakwaro Mas December, Bakwela Mas in our boss. It take his talk for January to December. Don't be doing this thing. Don't be doing the one no Mas December. About 1 or 2. Eh? But Imala, we had a camera down. You want to go? Camera down. Oh, your camera down. The volume be high. You want to go?
Okay. Amara gị December. Okay, camera volume dị I got sunyezi gị camera n'ime ebe a. Yeah, so no mazi something. Do I weekend? Okay, we can hear her. Volume I dị go the camera down from January to December. Ana charge her. ịmara agbacha boy before setụrụ nwa boy na ịghọtago a na-etake stock. Ibe wicked oga. Ibe wicked oga. Before setụrụ nwa boy a na-etake stock. So etake stock. Ka ngwakwu na eziokwu ọkwa unu a na-eme ụmụ nwaanyị ji agba wicked. Ifu ụmụ mpịampịa attitude na unu a na-eme ha ji adị wicked. Mpachere. Ịma na o nwere mood nwoke ya anọ. Ịghọtago? I think a single lady is here. Nna n'ihi na-ekwu ọkwa unu bụ ndị ụmụ nwoke. O nwere mood nwoke ga-anọ. Ịghọtago? Ịkpọ Amaka. Amaka asị gị na onwe. Biko aka mmadụ ka m kpọrọ ihe aka ka m. Ịkpọ Amaka. Amaka asị gị na onwe data igi Amaka data. Okay. Ịghọtago? Okay, ị nọ na a very bad mood. Amaka igi Amaka data. Ịkpọ Amaka video call. Okay. Amaka epic video call. Okay. Amaka how far biko wetugo make you wetugo phone ga ala o nwere ọ dị ka o nwere trouser akwa ahụ ihe ma adị m afụchi ọfụma wetugo na ya ala small. Okay, n'elu data igwe iri aka n'elu data mpatụrụ ka uro dan. Okay. Ịghọtago? Amaka asị gị na biko hapụgodo m aka biko a na-ekwu na ihe a na-eme ya hapụgodo m aka igigotebe data 5,000 o. Amaka ndị awụwagide Amaka asị o nwere ka o si wee dị kịta nka Amaka iwe ezi opportunity ya because of oji gị na njọ ma dị bi. Ọkwa o jiri na njọ mgbe ọ na-eji gị na njọ ị ga-ekwe weta. Ọmaghị deal. Mgbe o ji gị na njọ ka ị ga-ama ebe o jidebe gị na njọ ịgba ọsọ. Egbutapụ ozugbo. O jidebe gị na njọ iripụ. Ịkpọ Chioma asị gị na mma anyị na ya chere kpọchi ya maazị 20 minutes time. So ya ka gazi na awe na abụ ya go na Chioma asị gị na mma anyị na akpọchi ya azụ. Ịgbakọ eso isi ka ịkpọ ịfụnanya nọ skuul. Ịkpọ ịfụnanya abịa ogweturu ya ala ọsị gị ọka ihe ịchọrọ ịfụna ebe a ogwetuo ya ogotekwu ya ozugbo isi ya mba dị na aka edi na aka ịkapụcha ọsọ ntị na. Okay. So at the end of the day, ebidozie December eru ebido na-eteki stock ka onye zọrọ anyị mgbe anyị neediri help, etekichazie stock. Okay. Ọ na-asị gị dị, o nwere ndị si gị dị dị ụkọlụ Nkechi ịkpọzuru everybody. Enweghị onye nyere gị aka ịkpọzuru everybody. At the end of the day, ọ bụrụzi onye na-emere expect. A lot of people can relate to your n'ihe ị na-ekwu. I'm telling you. Because ihe na-akọwa ihe a na-abụ nna aghọta from ihe ị na-ekwu bụ at that point o jiri na njọ ị na-ebigharị aka na-escroll nọmba akpọrọ igbe gbagba nọmba gbada ifu onye nke ya atawa m ị na-ege ntị gị rutu ọ ga-akọ emegidekwuo ihe weta Nigeria nọmba chọwa uwe ọda chọwa Nigeria ihe weta Nigeria phone go ozugbo na skulu pịa. At the end of the day, onwe onye sọrọ gị ahụ o ji gị na njọ ị bịa wezie mental picture. Ordinary mental picture wee nyere onwe gị aka. Ije na OPP ibeze gba onye ka anyị na-esi na kwata. Ibeze isi gị pari ya eje eluigwe. Nwunye na-eke ya ije eluigwe n'ụwa. Okay, ije beze OPP lifestyle. Wele gbo onire. Tụwazie Ela na Olivia. Siva Jawani. Tụwazie Siva Jawani. Ibeze Siva
Silver Jari dey able stage now. All dey able. Unu ejigo nwa mma, unu ejigo mental picture nwa mmadụ. Dọka popu. But the OPP website, what they do is Silver Jawani no. Check there. We with the life the last month. We see what Silver Jawani dey mpale godi. So can we go to can we so conji did this bad or do like this? Okay, una chongwa buy or not to buy at the other. Abuze no how she dey malage ntamuge iwe se be kapi to lu ti agbo lu ti le gu malage ntamuge iwe dey agbatapo ozugbo. My only problem is that una dey put you into consideration. At the end of the day, by December, now even kitchen we take away picture, take away stock. It takes just stock. If you don't want to watch today, by December, so yes, in Bombo, I confirm na camera down the very sweet. Oh yeah, couldn't man. Yeah, camera down, Papa. Yeah, the very. Yes, in Bombo. Hey, I'm not coming and do my GIA here. Guys, you with a wine, get a wine, you know, to camera down. Can't you can get okay, can't you can camera down and age or carry money dodge your pump once. Okay, camera down, Kato, to carry upon. Okay, but only be one idea now. Leak video, Niger. Capon ho ba toto. I don't know Okay, people like that. Leak video Niger. Leak video. Can get it leak. You can leak. If you are gonna see Leak video police recording. You got to go real. You got to go leak video Niger. But bubuni. Itawa. Oh, I young the company. Company. Them, man. But leak video. It shows you come on, video. I did you the way they record. I hope you go delete them after we do this stuff. So yeah. Don't want to know what I go delete them. Any don't know all leak video Niger. Leak video Niger. I got it. Look what was going on. Young leak. Eh? Video Niger. Open go in our talk. Real life. Real. Because we are art, real. So, and here I'm to and we give only I will cooking for you, my dear. And all when I judge Joku, Leak video Niger, everyone then they see if I want to leak video, chugging their phone. Oh, good, man. Oh yeah, I could never tell. Wicked people of Africa. Eh? Oh, leak, the leak. So, leave video. The man needs to update. Eh? So na any new update. Nka for update. Okay, but to channel leak video on Google. Oh, Google search now. Google. Google search. Google search. They leak video Niger.
Oh yeah, they get about too much. Okay, then I do there leak video. S Naija. Oh my god. Obubutere gị ozugbo. Ịghọtago? Obubutere gị ma ebe a na-asa ahụ o. Ma ebe a na-asa ahụ, ebe a na-eme one or two things ka esi ndere ọyị nwoke. Maybe along the road ọ na-ejezi n'ụjọ hijack ya dị vidio. Ịghọtago? Narị at the phone. Ada na phone na hijack ya dị vidio. Onye isi na-adịrọ mma etinye na ndị otu anyị etinye na leak video ozugbo. Na mba ntị na-egbo mkpa wee adịmawa pọn eji eme gịnị pọn bụ asị na pọn bụ camera rolling action nke abụọ camera rolling action ka live anụ nke ịmagị na-ekiri ọ na-aba arụ wee ọ bụgo nnọọ 1 second ka ọ bụ tv ime since ekwuwe lik Naija nọmba reduce ndị mmadụ jebe lik Spirit ha ji amapụ eje lik ibi ha na-eje ebe aha na gogo pipụrụ na gogo na onye si na true I don't check am ijekwa n'ebe ahụ fụsịa one or two things ị kwesịrị ịfụ na-ekwe na-efe anyị aka mmadụ ụmụ nwaanyị ụmụazị ajikwa na ụmụazị be anyị adị agba mmiri o maka chi ụmụ anyị na-agba mmiri de o nwere nke nwa ọchịchidere nwa agba mmiri gbaa ya nkesa gbaa nkefa beautiful boy. He's not here, but one thing you may correct your speaker. You correct your speaker because if I even watch our first time, you will watch our first time. What the But you send the request, boy, Roman, I move on now. No more. Okay, sorry. I'm driving. So okay, sorry. Email Kurio. Sorry, email Kurio. Sorry. What the Nelson Bombo. Ekenekwa m gị o. Ndewo. So na mara na update na-aga. Ọ ihe na-eme. Ba m okwu na-eje. Ball, big video Naija. Like porn eje. What's the mba da porn bụ atin na anụcha ọgwụ. Big video bụ no dog. Ka eme. Porn eje. Full porn. Wempa. So league video Naija. I don't know what different variety. After what time Monday in office, Monday na yard. God bless you.